Orugono. Ane pluko made no kunuma. Onye me koma. Ebunye yeno. Si ajide koji. Na gani. Yuko kanyi wako keda. Weke nene za. Ega. Eza Ugochitubelu. Eze-Ana Ugochitubelu. Welcome to oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị. From them back you. Ndị oche eri anyị. From them back you. Fọdụ sikala aka. Ọgọrị ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke feka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Lefekwa chọọchị fa. Obodo ụka agaba. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi. Maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ m na soshal midia. Afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe ị kwesịrị ịma. Anyị wee kwuo na aja karịrị ọgwụ. Anyị wee kwuo na ịchụ aja bụ onye abụ ihe ị kwesịrị ime dịka onye ọdịnala Igbo. Ka iwepụkwa aka n'ịgwọ ajọ ọgwụ maka mpịawa azụ. Kenwa bụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa. Mana bifo anyị gama n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ka na-aga n'iru. Ndị niile na-esonye na aja a ga-enweta nchịkọta ihe gbasara aja a ụbọchị ikpeazụ n'ọnwa Disemba bụ 31 Disemba. Ha ga-enweta ya bụ ihe onyonyo na WhatsApp nọmba ha. Echefuna na ya anaghị esho ihe ọrụ na soshal midia maọbụ na telivishọn at all. Yes, ị nwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ị nwere ike isonye na ya na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ maọbụ na aja anyị na-achụ na temple. Nke bụ ihe ị kwesịrị ịma. Ọ bụrụ na ị na-anụ olu m na ị chọrọ isonye na aja a na-achụ n'igwe, aja mbunye elu, I can tell you, esigo na aja abunye ọtụtụ ndị mmadụ elu. Mana anyị abụrụ ndị na-esho testimony na soshal midia maọbụ na telivishọn maka na o nwere uru ọ bara. Ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Ịchọ isonye na aja, isend ya meseji na WhatsApp 0813 8243
871. I repeat, 0813-8243-871. You send their message, I will respond. Man, I'm busy. My PA will pick it. But I can tell you, you can what I did also. Because you are the same day. Then, because of what in I said, Yoku TV. Because you are not a chain ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ. Yes, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Anyị nwere over 1000 lectures nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị ọbụla over the years. Ihe ị ga-eme bụ iwere meseji ahụ ebe a share ya ndị mmadụ. Ọ bụrụkwa ndị na-esonyere m site n'Eziokwu TV, ị chọrọ ịnụ nkụzi ọfụma ọzọ jee ebe anwa. Ị na-esonyekwa n'Eziokwu TV, chọọ ịwọchị movie ọbụla, iriwọchị movie ọbụla ịwọchị n'Eziokwu TV, jee na Ugochitubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies, ma ọ bụ ijekwazie na Eziokwu Great Movies, our new channel, ịwọchị ya our movies. Mgbe ị na-awọchị ya, na-agwa ndị mmadụ gbasara channel anyị, na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, ka ị na-eme ka ndị ọzọ na-amata nkụzi anyị na-akụzi na chanel anyị. Ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị, ya gazie. Den ka anyị gbazie na nkụzi anyị ji wee bịa. Ihe anyị ji wee bịa na nkụzi ya bụ na ọtụtụ ndị mmadụ na-akọnfuzi onwe ha maka na akọwara ọrụ ha ọfụma. Ha marụ na o nwere ihe dị iche na capital B na Ogbuefi. Ife ahụ dị iche bụ ihe nchọ ka nkọwalụ n'ihe ị kwesịrị ịgba gbasara Igbo spirituality bụ ọdịnala Igbo. Nke mbụ, ọdịnala Igbo spirituality abụrụ okpukpere nke ehibere site n'ọgwụ mba. Ọdịnala Igbo spirituality wee okpukpere na-efe Chineke nke pụrụ ime ihe niile na-esiteghị n'aka mmadụ ọbụla. Ya bụ Igbo spirituality. Igbo spirituality wụ ọkpụtọrọkpụ ọdịbendị dịbanụ mgbe gboo. Onye abatara Igbo spirituality. Nobody will claim to be the founder, the word of founder in Igbo spirituality. All nwatokwu otokwu, nwatolite otokwu ye, a founder. All way of life. Igbo spirituality where two mmadụ ga-esi na-ebi ndụ is like a movement. So ihe nchọ ka nkọwalụ nkịta bụ, mana along the line, ọtụtụ ndị mmadụ bịa na-etinyezi ihe aka mkpa ha na nghọta ha ghọtara. Mana nke bụ eziokwu ka m gwa gị the basic foundation of Igbo spirituality. Igbo spirituality kwenyelu na ọfọ na ogu, maka na ọfọ na ogu ka ide ji awa ana. Igbo spirituality kwenyelu na o metara buru akpọrọ law of karma. Igbo spirituality kwenyelu na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Galatians 6:7. Igbo spirituality kwenyelu na ndụ adịghị enwe njedebe, n'ọnwụ mgbanwe ka a na-agbanwe ndụ. Igbo spirituality kwenyelu na ndụrụga ndụ bụ onye amụtara ọmụta ibi ya. Igbo spirituality kwenyelu na nkụ onye kpara n'ọkọchị ka ọ ga-anya ya n'udu mmiri. Igbo spirituality kwenyelu egbe biri ugo biri. Igbo spirituality ekwenyero n'imegide mmadụ. Igbo spirituality frown at ịgwa ajọ ọgwụ imegide mmadụ in the form of hypnotizing someone in order to take what rightly belongs to another. Igbo spirituality frown at that. Maka na Igbo spirituality believe na nke onye kpara n'ọkọchị ka ọ ya anya n'udu mmiri. Above all, Igbo spirituality kwenyere na onye ọbụla bụ onye Igbo ga na-asọrịrị nsọ ala. Maka ndị Igbo na-aba n'afa wee sị na nsọ bụ ndụ. Ịdị anụ ya, onye nubere onye wu ndị onye na-aza afa, nsọ bụ ndụ. Nsọ, keeping laws, now of life.
ọnya kpatara na ọ bụrụ na anyị bụ ndị chiri ọzọ nze a sị na onye a bụ onye nze. Ime ihe onye nze miri, onye nze bụ onye na-eze ihe, kpatara na onye nze nwere ihe ọ na-asọ. Ezigbo onye nze, anyị na-ekwu maka ndị na-echi ọzọ, ndị ụka. Ezigbo onye nze nwere ihe ị na-eze, ọnya ka eji asị onye nze. So o nwere ihe ọ forbidden, so maka na o nwere nsọ ọ na-asọ, maka na nsọ bụ ndụ. Ọnya kpatara na ndị nze in Igbo ranking spirituality, ndị nze nọ na top position, maka na ọ ga-abụrịrị onye na-eze ihe. Na ihe chọrọ ka nkọwara gị bụ na ọdịnala Igbo was never built on ịgwọ ajọ ọgwụ. Ọgwụ ọbụla ị na-agwọ lack love and lack natural norms is evil charm. Charm ọbụla imelụ ka ị wee nwee ike megide nwanne gị, hypnotize nwanne gị, narị okie ka ọ na-ehi ifu, ka ị wee manipulate ya, all the selfish and all lack love, and ordinary Igbo forbid that. So ọnyanwa bụ ndị a ka anyị classify as ajọ ọgwụ. Ọgwụ ọbụla ị gwọrọ lack love, then lack love bụ ajọ ọgwụ, maka na imerie for your selfish interest. Mana o nwere ọgwụ bụ ezigbo ọgwụ, maka na Chukwu Okike kere mgbọrọgwụ niile nọ n'elu ụwa dum, mana o kelee sị gị gwa gị etu ị ga-esi use ya for good. However, the same mgbọrọgwụ mmadụ nwekwara ike use ya for bad, like ekwe ma ọ bụ a na-akpọ ya ekwe ma ọ bụ ike mbe, eji ya arụ ọrụ dị mma. Mana ụfọdụ nwekwara ike use by the same mgbọrọgwụ rụọ ọrụ ọjọọ of manipulating or hypnotizing someone. So ọ ka nkọwala gị, Chukwu Okike mma kee njọ, then gị nwa ka ọ dịziri each side etu ị ga-esi jinyawa ihe a Chukwu Okike kere, either to use it to work for good or to work for bad. Mana ihe na-achọ ka nkọwala gị bụ na n'ọdịnala Igbo forbid ihe ọbụla lack love, all the selfish. So ajọ ọgwụ mụ na ihe bụ ajọ ọgwụ. Ajọ ọgwụ wụ mgbe ị na-achọ ka ihe pụtara isi mmadụ ka onye agharazi ịmazi onwe ya, wee mee ya bidding, and then when that ya bidding the selfish, and ya bata iji wee chọọ ka imeghara onye ahụ anya. Ọgwụ, onye ma ọgwụ ka ọgwụ na-atụ, ị na-agwọ ajọ ọgwụ, onye ọbụla jikwa ajọ ọgwụ, ọgwụ ya atụ gị. Mara n'ụwa kwụsị amụrụ dike na mba ka a mụrụ ibie, ka ịma nke a ịmara nke ọzọ. Ndị Igbo ji atụ ilu sị na dibịa gwọrọ ọzọ gbuo dibịa. So ị na-agwọ ha n'ọgwụ, ịdị vulnerable, maka na ihe ịma onye ogbu mma na-esi na mma na ịbụ ha na onye na-agwọ ajọ ọgwụ na-ehipụtara isi mmadụ, ịdịgo against natural norms. So in the spiritual realm, ịdị vulnerable to every attack. Somebody can use the same method ị na-eji hypnotize ndị mmadụ wee hypnotize ya gị. Ị daa for it, maka ihi na law of nature will not protect you, because no ihe iji atụnyere mmadụ. Echefukwana ebe Jizọs gwa ndị mmadụ Baịbụl na ihe iji atụnyere mmadụ ka a ga-eji wee tụnyere gị. So ọ bụrụ na ị chọrọ ka mmadụ na-ehipụtanize gị, gbaa mbọ gbaa ọsọ ihipụtanize mmadụ ka ofu. Then gịnị bụ ajọ ọgwụ? Ajọ ọgwụ mgbe ị na-achọ ka ihipụtanize ya mmadụ ka onye agharazi ịmazi ihe ka ị narị oke, ma mgbe ị na-achọ ka iweziga mmadụ n'akụkụ na ụdị ka onye idu na onye a Chukwu ka i wee were oke. Ihe ndị a niile bụ ajọ ọgwụ. Mgbe ị na-achọ ka igbuo mmadụ ka ọ nwụrụ, ihe ndị a bụ ajọ ọgwụ. Gịnị bụ ezigbo ọgwụ? Ezigbo ọgwụ wụ mgbe ị sịrị ọ bịara egbu anyị ya gbuo onwe mana aka gị dị ọcha. Ezigbo ọgwụ wụ mgbe ị sịrị, mgbe ị debere ihe, o wee bụrụ na ndị mmadụ na-abịa ewere ihe gị na-agwa gị agwa, o wee ruo to the point na iwe ewego gị, wee sị ka inye onye bụ ọgwụ ya bụ onye a bezie ọgwụ ejide ya, onwe gị ka ị na-azọ. Nwata na-azọ nke ọ bụrụ anya ukwu o nwere. Mgbe ahụ obodo debelụ fụ na agha na-abịa na-atụ ndị mmụtọ mmadụ, bịa na-atụrụ ndị mmadụ n'obodo ha, obodo wee jikọọ wee tụọ ogwu wee tụchie entering point na onye ọbụla bụ ajọ ihe n'obi
wee bata n'obodo ha ama na free anyị dara ohiri ifuru ma ọ na ofu ihe emere ya ma ọ na jidere ya wee aka wee kpara ya wee eze ka udere maka na aka kpara eze ka udere okwu mmụọ jibere ya ọzọ ọnya bụta a na-akpọ ya itu egbo ọnya bụtara ịpụtara okwu mmụọ dị iche iche dị entering point ya afụ ebe emere ihe dịka kind of gate n'anya n'elu ihe afụ ebe ha tụrụ egbo ihe dịtụ egbo ahụ bụ onye ọbụla bụ ihe ọjọọ n'obi pụta ebe a ma ọ gbalụọ ya ghọtara ya ihe a protection so nke abalị mana nke ọ bụla ị na-eme ka iwe na nwanne gị oke ụgbọ ka iwe ziga nwanne gị na-akụ gbuo ya ma ọ nabachukwu so mana dịka onye Igbo avoid it you know why anyị sị hapụ ajọ ọgwụ hapụ ajọ ọgwụ ọbụla agwọrọ maka ihipụta na ise ndị ọzọ ndị agụnyelu ma agbọrọ ya oke ite ma agbọrọ ya idu akọ mmiri ma agbọrọ ya ibobo ma agbọrọ ya afa dị iche iche a nwere ike ịkpụ ya nọ adịnwekwara ike ịsị na oke awele mana ọ nwere ike ma ya agwana gị dị kọntent ihe niile dị n'ime ihe niile dị n'ime ọ bụghị na ihe eji wee hibe ya bụ ihe abụ maka ego bute ọ bụghị ara nọ ihe a ka ebu n'obi ya butewe ma aka nri na aka ebe ma nke okonkwo na nke okorie ma nke okafọ na nke anyị ihe agba ajọ ọgwụ ka gwụrụ ndị ụdị ajọ ọgwụ anwa bido ha na jọmpụ natural process nche kọwara ihe ahụ na ndị ọga ya agwa gị ajọ ọgwụ ọbụla nwere ngabasị ịjọmpụ natural process ibute ga-ajọmpụkwa natural process of ịtaga afụ na ọ bụrụ na o puo maka ọ nọrọ under check that is ọ na-ajọmpụ natural process mana ọ bụrụ na ihe ọbụla emere with love na-efolo natural process ga-activate their natural awele maka na o nwere awele so gị na chi gị so wee bịa ụwa o nwere ihe so gị ọ bụrụ na ihe emelụ ka onyinye agbara gị pụta ihe nke a dị natural o nwere after effect maka na nke a ka nọ under check of natural laws ọ ga nọ within the band of ihe akara aka gị na akara aka gị kwuru so nke a nọ under check nke a dịka na-emere gị agwụ nọ under check maka na agwụwo onyinye amara gị anwa iji bịa ụwa ka ọ pụta ihe so ọ ka nọ under check ọ ka nọ under ya capability and ihe chukwu dike gị so because nọ under capability with ihe chukwu dike gị ọ ka nọ under check ọ ka nọ under ya natural things mana nke ọbụla nọ against natural things that is nke anwa ga-aga out of bound iweta ihe abụrụ oke gị nke anwa a nọrọ under check because ya mere ihe ka ọ bụrụ bute ọfụ nke oke ya weta ọfụ nke okafọ ya weta ọfụ nke nwoke ya weta ọfụ nke nwaanyị ya weta ọ nọrọ under check so because of that ọ ga-aga out of bound and ọ ga out of bound etu a ka ọ ga-esikakwa out of bound mgbe ọ ga-edile with you maka na ọ gwụrụ ebue ịghọtara ya so ọdịnala Igbo does not support ajọ ọgwụ maka na ajọ ọgwụ a nwere ngabasị ịga out of bound ibutere udosti na awa ego ahụ ị na-achọ ya gakwa out of bound idiscipline gị and no natural law will stop it because no ihe tụrụ n'ọda batara gị ọnya ka ọdịnala Igbo dị against ajọ ọgwụ and o nwere ọtụtụ family jelu nna ha maọbụ nna ha mere ọkanga ma odogwu jebute ajọ ọgwụ o ji wee mee ọkanga o butezie ajọ ọgwụ a bichazie ndụ ya nwụọ ajọ ọgwụ a kpawasi ike na famili ụmụ ya maọbụ ndị aghọtara ọnụ eboghị n'ọdịnala na nnukwu nna ha bụ dibịa kere ike n'oge nke ya tụọ ebulu mee ife ike dị iche iche ọga nnukwu nna gị maọbụ nna gị ewe ajọ ọgwụ ka ọ gwọrọ ike nja ka o mere ọ bụrụ ọdịnala ka o mere ịghọtara ya ọ ihe ahụ o mere ihe na-enye nsogbu na bụ ụlọ ọ bụrụ maka na ọ na-atụ nzu na-awa ọjị na-akpọkụ ndị ichie na-akpọkụ ancestors ka ihe na-eme na famili ji eme otu ihe n'igwe ya ọ bụrụ ezigbo onye ọdịnala bụ that old man nọ na village ọ bụrụ iwu na ọ ya bụ dibịa na-atụ nzu na-awa ọjị na-achụ àjà na-akwụba gị ọtọ ghara imegide mmadụ akpọ ya n'ikpe dị n'obodo ọ kwuru n'eziokwu ọnya bụ onye ọdịnala weda ma ọ bụ dibịa ma ọ bụ onye nkịtị ịghọtara ya mana onye nke anwa nọrụnụ jelụnụ na-agwọ ajọ ọgwụ jee taa ajọ ọgwụ ka o were eti mmọnwụ ka a sị na mmọnwụ ya awa ọkpọka na mmọnwụ ya bata n'ọgbọ obodo agbara ọsọ na mmọnwụ ya bata n'ọgbọ
na-adị ama ya aka ọ bụrụ na ịjụ na ịma apụ n'ọgbọ ịjụ na ịma apụ n'ọgbọ o were ọgwụ kụtuo gị ọ bịa n'ebe a na-agba mmọnwụ esogbu mfe ya when I was growing up ebe a na-akwụ akwamozu mmọnwụ gbachaa n'ọgbọ bifo ọ na-ana asị na ọgụ orere izi ọgwụ o ji bịa na ọwụ na onwere onye ọkụrụ ọgwụ ọ tụkwasị aka na-efu osisi ọnwụ na ọfụrụ ebe anwa o mechie incantation ya na osisi a akpọnwụ epụta echi na-afịa na osisi ọgwụ ihe dị na-ahụ ihe o ji mee ọka nga a na-etu ya n'ọkpọka maọbụ na ọ na-eti nwa nchi maọbụ na ọjọọ ofu ajọ ọfịa nwa si na mmụọ ọ na-eti o ji eme odogwu onwe o ji ede pọpụla mgbe gburugburu ike ụdị ọka nga ihe eji wee nụta ụdị medin ị chọrọ afọ ga na-ewu ịchọgara ịnụ 5 6 10 ihe anụtawu maka na iwu odogwu na ụmụ nwaanyị chọrọ onye a na-anụ afọ ya anụ ghọtara ya ọ ngwado ndị mere nke ha nwere ike o mee nke ya bụrụ dinta hayest dinta e nwere n'obodo ụdị daa ajọ ọgwụ ọ na-esi agụ ọ na-esi anụmanụ dị iche iche ọ baa n'ime ịkpa ọgbarụ nchi ogịnịwu nchi ọ na-ekwu okwu ji na elefantị na enyi ka enyi maọbụ agụ ka ya na-ekwu okwu ya ọgba anụ nwebere onye ọbụla gbarụ na the history of that town ọ bata n'obodo echibe ya echichi ọ bụrụ odogwu any maiden young maidens ya like ụdị mmadụ dị etu a ihe eji mee okonga mgbe gburugburu ọ bụrụ ọka mgba ọ daa ajọ ọgwụ adị ama ya aka iri ike ọzọ gụsie kama ofe gha ajụ ịtaruo ala ọ bụrụ odogwu maidens ọnụta ya ịghọtara ya ọga ọhịa ka nna nna gị mere ọ bụrụ ọdịnala ka o mere ka ọ bụrụ odogwu etu a ndị mmadụ si eji abanye otu nzuzo dị iche iche mee ihe ọkanga dị iche iche ka o wee bụrụ na a na-anụ afọ ya anụ ọ ihe nnukwu nna gị mere so ejiji na maka ihe na-asị na ọdịnala bụ njọ maka na nnukwu nna gị gbachara na mpịtị mpi na-ekwe n'ezinụlọ isizie na ọdịnala ọga ọ bụrụ ịtụ nzu na ịtụ edo na ịtụ aja bụ ihe butere elu agwago ngụ pịọ idi ihe nnukwu nna gị mere n'ọgwụ o ji mee ọkanga ya na-enye nsogbu na ụlọ ịghọtara ya ọ bụrụ taa enwere ike a na-ekwu okite ọ bụrụ taa ka okite dịba ọ bụrụ taa na ọ mgbe iji mara thanks to social media ọ na social media nọ adịrọ adịghị ekwute ya ekwute okwu na-asụ oyi adịghị ekwu ya ekwu maka na ha ajụ ọgwụ ma social media mezi ihe niile kpatakpata gbaa n'ihu efi dọtara ya so nke a bụ ofu mana nwanne asị gị chụba aja karịrị ọgwụ onye na-agwụ ajọ ọgwụ nọ ka onye na-practice occultism. Ụbọchị nkụzi wee so na occultism dị bad. You know why? Kenti onye na-agwọ ajọ ọgwụ na onye na-practice occultism bụ the same. Onye na-agwọ ajọ ọgwụ chọrọ ka o mee exploit, ka o mee so many things, ihe nwere ngabasị a ga-eji nụ afọ ya mana ọ bụrụ n'ike onwe ya na ọ bụ n'ike ọgwụ ọ na-use science kpọọ ya etu a science power ka ọ na-use wee na-eme some certain things na-eme hypnotism and everything ọ na-eme now all ike science ka o use n'ụdị ọgwụ so and ọgwụ ahụ o use ọ na-eji ya jump some processes natural processes then etu a ka ọ dịkwu onye na-practice occultism ya use through occult practices ọ na-practice na-achọ ka ọ na-eme astral travel na-achọ ka ọ na-eme some through incantations and manipulations ọ ga na-eme so many things mana ọ dị eme n'ike onwe ọ dị eme maka na o develop the inner power which human being has the ability to do o develop the inner power maka na develop the inner power the instinct na mmụọ nọ n'ime gị ga na-agwa gị okwu ịfụ na ị nwere ike mmadụ nwere ike iche na ọ nwere nnukwu ajọ ọgwụ iji mana mmụọ ọgwụ nọ n'ime gị na-agwa gị okwu na-ezu ya ori ụka mmadụ nwere ike na-abịa ọgwụ ụlọ gwa gị ihe onye a bụ n'obi kwuo ya onye ahụ nwere ike si na onye a dara ajọ ọgwụ mana ọmụmụ nọ n'ime gị idevelop ya to that height na ka ngwa ihe menụ ọ bụrụ na onye anwa ị na-ekwu na practice occultism ihe ọ na-emewu na ọ chọrọ ịnọ na some certain height in the spiritual realm mana o meritiri ya that is ime ihe eji wee ma ihe occult practice na ọdụga onye gara mahadum gara university mana ọsọ mgbọ ka o bugudoro wee graji ya ọ mara ya esi ya kọọsụ ọ gụrụ
so na ọ wee ọgụrụ philosophy isi oke ngwa ka ị jụọ ya ajụjụ na ya ọ dawofuli ọ sị na omelụ social sciences ị jụọ ya ajụ na gbasara social sciences ọ dawofuli mana ọ grachi tụrụ mgbe o bu ifere na onye dị etu a ọ ya azapụ BSc oda mana ị can defend it maka na that ọ bụrụ pass and parcel of the thing ogroro o mere ka that BSc ahụ ọ gụrụ fact for one of university of ya mana ọ pass otu university so etu ahụ ka ọ dị onye na practice occultism ọ chọrọ ịgbagota to some certain spiritual level mana o develop ya ka ọ bụrụ part of him ọ nọ ka nwa ịchọ nwa amụrụ na Bayelsa bido na ụmụazị ọ na-egwu mmiri at age of 18 ọ bụrụ guest part now imagine such child compare onye amara egwu mmiri na-use life jacket okay mana use ma oxygen ma life jacket and the tube and rest of them he can swim across Niger mana ọ bụrụ ike ka iji swim ya ihe iji swim ya bụ the power of swimming aids not oxygen and rest of them mana they cross ya does not mean n'igbo odogwu iwe swimmer maka na imeri ese n'ike ike aṅụtara aṅụta the aids eboro imeje compete onye ya na-echọ child nwere ike ịcross ufe Niger n'ike ahịa ọ bụrụ ofu that is a your child can actually defend himself ma ọ bụ na o nwee any attack na mmiri ịghọtara ya mana onye anwa ji only the aids not at the mercy of those aids so onye ma ka esi manipulate those aids can actually punch those two can actually off the oxygen can actually disarm the person if not the person is vulnerable to attack the person will be drawn immediately we mara ga-atụ a ka ịghọta nkụzi ya nkụzi so mgbe anwa o mere oke iburu odogwu maka na ike nghụta ejiri ike nghụta agba odogwu ejiri mgbọ mkpakasị agba adaka ịghọtara ya so onye wa bụ the problem so onye na-eme etu ejesi ga gwọrọ ọgwụ bụ na ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya that occultic practice ma ọ ajụ ọgwụ iji egwu ọ ga enwere grandmaster in that spiritual realm that astral travel nwere it can be harm maka na enwere ndị ka bụ ụzọ sibe ite maka na onye bụ ụzọ mmadụ ụzọ sibe ite na-aka ya enwe pọpọ ite na pọpọ so it can be harmed because na grandmaster nchịkọ na-echi eze n'obere mmiri grandmaster nọ even the light of his grandmaster will dim your own because you matter how things work then by so dị n'ime gị onwe gị school so onye batara na njisi ga gwọrọ ọgwụ ga-etinye n'aka n'ihe because a na-etolu ihe etolu a na master it grows spiritual strength ọ bụrụ spiritual strength teacher it grow it step by step of a thing ọ dị ka nwatakịrị amụta cannot start today start working mana by training at a certain maturity nwatakịrị ebido gaba ije gbaba ọsọ ịghọtara ya etu akụ ụwa dị so ọ bụrụ na ị chọrọ spiritual power you learn it pass through the processes and it doesn't happen by magic if you don't go by your spiritual meditations and aligning with your spiritual forces so gradual thing onye ọbụla na-achọ ka onye ịmụta ya ka ị gbagota by force ị mara na ịdị ka onye nwaanyị a m fụrụ na Abuja mgbe dị na Abuja na-amachu banana ọ weta banana ọkọ ọtụcha ya tinye n'ime dron chi kabad kpuchie ya aịda echi ọnwa ndị echi ọcha forceful ripe na-eme ọ bụrụ ya so ọ ya ka anyị si ga-eme ya maka na ịgwọba ajọ ọgwụ ị ga-aja amụ onye ka gị and you will be harmed watch ya ndị niile akere aja ike they don't live long life maka na ụbọchị amụrụ mmadụ amụrụ odogwu na mba ka amụrụ ibie and ibido ha na-abụta ike mbute gwụta ọgwụ ngwụta ọ ga-eme gị n'eko ọ ga-eme gị ihe ama ọgbọgọ ọ ga-enwe gị ihe menwe respect maka iberibe na ike gị kacha mana ị mara na ebe ike kwụsị ka ike onye ọzọ bidoro ọ ga-eme gị stay on toes and ọ ga-eme gị inwe problem maka na otu mgbe ike gị ahịa apụtazi maka na ike mbute iko ga-akparịa ndị okenye wee kparịa onye ya bụ na ọ ga-etichi lesson nwere ike idu na mmụọ ịghọtara ya mana ọ bụrụ na n'igoro ike gị by natural maturity ị ga-ama respect is reciprocal mana na a na-agba ngwụrọ na moto
kwanyere onye ọbụla ugwu, jiri nwa ya gadawa ụmụ mmụọ ike gị wee gada momento, and ọ ga-eme gị ị ga na-ala ikike ime ihe ọbụla within the context of law. Ị ga-ala ike ka ime ihe ọbụla within the context of natural laws, and marụ ị ga na-echekmeti onwe within the ọfọ na ogu, maka na ọfọ na ogu ka ide ji awa anyị. Maka na monkey dey show skill because 3 dey near 3. Onye nwere ezigbo ike ga-ama n'ọ n'ike Chukwu. Ọma anọkọta megide mmadụ, ọma ga against natural laws, maka na ọma na ike depend on that natural laws. Mana onye ike mbute nwere ike ịkparị okenye kwuo okwu sọrọ ya nọ, and ọkwa etu aka ike ya ga-esi wee disappoint ya one day. Ịghọtara ya? So mana nwanne chụba aja, mgbe anyị sogo chụba aja, aja karịrị ọgwụ. Gịnị bụ aja? Mgbe ị na-achụ aja ụmụ mmụọ, ị akabara ka aka gị dị ọcha, maka na ị na-achụ aja bụ aka gị site n'ụlọ ọbara aja gha ama aga. Mana ị na-achụ aja aka gị dị ọcha, ị na-achụ aja iji nwayọọ na-ebi ụdị ha na-akpọ personal relations with ụmụ mmụọ niile ị na-achụrụ aja. Gradually ụmụ mmụọ ga na-akwụdoro gị, gradually ha na-akwụdoro gị. Before you know it, a sị na o nwere mmadụ onye ka o nwere ego. Etu a ka m si wee kwu na o nwere mmadụ, o nwere mmụọ onye nwere ego. Mgbe ị megido datịrị, mgbe si na aja ahụ ị na-achụ, ị na-ebi the personal relation with ụmụ mmụọ, o nwere oge ọ ga-eru ụmụ mmụọ agba ha okirikiri. Ụmụ mmụọ gba ha okirikiri ahụ, ị mara na ụmụ mmụọ aka na-edife ndị gị. O nwere onye sịrị ka o mee gị ka ọ karịrị gị, ụmụ mmụọ ememe onye anwa ma ọ bụ ndị awa na ọ karịrị ha. Onye echecha ihe ọjọọ ya eme gị onwe, you know why? Maka na ụmụ mmụọ afọ mgo shield around you to protect you, maka na aka gị dị ọcha, maka na ị na-emegide mmadụ. Law of karma will take its course. Maka na ọma na ịdị akpacha anya megide mmadụ, by then ị nọ under the protection of natural laws, natural forces. They will always be there. So no, onye a adịghị emegide mmadụ, therefore iji imegide natural laws abịa. So onye na-afight gị na-afight ike Chukwu. Nwanne chụba aja. When was the last time ị chụkwara chi gị na mmụọ niile gị na ha so? Ọ ndị awụ ụmụ mmụọ ị niile. Maka na mgbe ị na-echukwa ha, ị na-echukwa about your ancestors, na-echukwa na be nna gị, ihe ị na-ebuild wu bridges. Anọ ndị a ga-echekwa gị, maka na dibịa na-agwa otu na ike ya dịrọ n'elu. Onye na-eje na be dibịa ije gwọrọ ọgwụ, ma ọ na-practice any form of spirituality in order to harm you through other spiritual manipulations and the astral travel, will hit the rock. You know why? Because the forces of nature are behind you. And what the hell game? Mana ya akabara aka ga adị ọcha, dịshọn ide emegide mmadụ. Nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Chụọ aja, na-achụ aja, chụọ na be nna gị aja. Na ọgwa ha abụ ya backbone. Maka na onye ọbụla, any altar ọbụla raised on earth must be anchored on earth, on the soil. So gị na ana dị mma. Onye nọ n'ana ama emegide nwa ana. Nwanne chụba aja, na-achụ aja. Anwụrụ aja ọbụla ị chụrụ ọbụla nkịtị. So ya bụgoro aja iji ofu kpọrọ akwa wee chụ ma ọwa ọjị wee chụ. Aja ọbụla ị chụrụ nwere ihe ọ na-alụ. Aja na-ebukwapụ uke. Aja na-ebukwapụ ọdachi. Aja na-ebukwapụ ihe mgbu. Ụmụ mmụọ anyị na-achụrụ aja ga na-agwa enwe ka ọ bụrụ moto ka ị chọrọ ịba. Mmụọ gị na-asọ asị gị nwoke, gị hapụ moto a gị jee banye moto ọzọ. Like play, figo onye atụtụrụ abụ esi mba. Let me just go to the next bus, next turn. Now I may feel comfortable na this one. Mana mmụọ agwa gị, ejiwazi ọsọ mba don nwere ka ya so second turn. When you can happen also if that first turn was accident. Ọ mmụọ gwara ya wee bido. Dọtara ana m achọ ịgwa gị na this world you are seeing now, enwere elemental beings. Chukwu okike chara ụwa wee nọ na throne ya. We hapụzie the elemental beings and forces of nature ka ha bụ the conductor na-elekọta ụwa anya. So once you are in their good book of record, they will allow these goodies of life to locate you. But once you are not in their good record, ha ga-ana-eto adị ene gị. Yes, maka na ụmụ mmụọ ọha bụ ndị na-elekọta anya na-afụ n'ụwa n'anya. Do you know na every city ọbụla nwere mmụọ na-agụba nda city? You know.
Do you know that every city ọbụla nwere mmụọ na ndị ichie na-agụba n'elu city ọbụla? Yes, etu abịa na the world of living. Every town nwee igwe, nwee cabinet igwe na ndị ọ bụ ọrụ ha bụ ndị na-agụba n'obodo ahụ. Etu a ka ọ dị na mmụọ. So mgbe ọbụla gị na ụmụ mmụọ gị na ndị ichie be nna gị nọ n'udo, gị na aja na be nna gị nọ n'udo, iwee gwa aja na gwa ndị ichie si anyị na-ejekwa n'Abuja ka ije weta ihe ọma dị na Abuja werata n'ụlọ. Ọha ka ọ dịrị communicate with ndị ichie na ụmụ mmụọ nọ na Abuja. Say, my son is coming, please allow him to get all the goodies in your domain. Akpagoghị na mmụọ ịbata na Abuja ife ọma na-emere gị feva na-abịara gị weta ihe ọma dị na Abuja werata n'ụlọ. Ọ bụrụ ọga ka agba mbọ ọga o nwere ndị ka ahụ dị smart ọga o nwere ndị ka ga-agba mbọ na Abuja mana nothing. Every year obi is a boy. Mana gị nwa batara a year 2 3 years 5 years na Abuja gozie gị ibute ike. Ịghọtara ya? Ọ mmụọ na-eme ọ bụrụ mmadụ. Etu a ka ọ dị etu example ka mmadụ ga ọ bụrụ na m chọrọ iziga any of son of mine to US and I have lots of friends over there. When one of my friends say, please, my son is coming to US, please, if there is any way you can be of great help to him, please help him. That my son will always okay. That my son will be able to airport and pick in the airport. Onye akpọrọ ya jee bie nyere ya aka secure ọrụ ife ọnọ ya agara easy maka na o nwere mmadụ over there. Dan gị nwa na onwe gị nwere mmadụ ikwu ibe ga nọ nwere onye ma na US ife nye pịa nweta onwe na US ọga ịnwekwara ike ịsọchi dị mana ya aka agha eri ya bụ ọnya ọna mana ya dịka esiri n'ọkụ. Etu a ka ọ dị na mmụọ. Mgbe ọnwụ na gị na ụmụ mmụọ be nna gị dị na mma mmụọ amalụ na ihe mere gị ihe rụta ha ọha ga-emere relationship connection. Ọha ga-eme ka mmadụ gị na mmadụ na-eme biznes onye a ịdị favor. Mana mgbe ị nọkọtara sị ka ị mee n'ihe emegwu ya ọga ị na-ekwu ya based on your intellectual capacity. What of the spiritual angle? Nwere ike gị na mmadụ a na-ekwu okwu ịsagido mmadụ isi onye a daa onye ekweta na ọ ya emere gị onye a nara ọnụ ụlọ change your mind ịmara ihe mere ọga azụrụ okwu a na mmụọ. Okwu azụ na mmụọ nwere ike onye akwecha ahụ nkwa based on nne na ibere nwa ọchịa ma ọ na-asa ya isi na-agwa ya mgbe anyị na-eyi ya that particular time ị na-atọ with that person or ya chatting with that person ị na-make use of his intellectual capacity or ị na-use ya intellect ability ka ị na-use n'ebe onye anọ ị ma succeed mana ọ gama succeed bụrụ ma ihe pụtara succeed bụrụ onye ahụ nwere ike na-alụ ụlọ at the comfort of his home ọ bidozi ya analyze ma nkata gị na-ebe mgbe ka ike mmụọ na-abata. Ọ bụrụ na onwe mmụọ kwudoro gị mgbe ka mmụọ ya ejekwa esi ya yes nkata gị na onye akpalụ you should trust him n'ihe ego ọ na-ayọ sendịrị gị so aka nọmba. Mana ọ bụrụ na mmụọ aba aka ya ọga okwecha ahụ nkwa ọ daruo mgbe ọ ga na-reflect about ihe gị na-ebe mmụọ asị ya hapụkwa onye ahụ ka mmadụ bụrụ onye ya trust ọga ịgbozie ya ọzọ mebigi ya ka mebi ya ka o chenjigo mind. Mana ọ mmụọ so mana ebe aka ya ihe na-ekwu spiritualize your words, spiritualize whatever work of your hands. Even though okwu na-ekwu onye a na-alụọ mgbe ọ bụrụ onye a ga-ebido reflect about you mmụọ gị na ya so ejekwa esi ya ọga ichefuo na nkwa ikwere onye a na ọ dị mma imeso nkwa ikwere ya omeso nkwa okwere ọsụse ndị aka n'ọrụ ịghọtara ya. Nwanne chụba aja karịrị ọgwụ. Onye na-achụ aja ife anaghị eme ya. O nwere ihe a na-akpọ symbolic redemption. Mgbe ọ bụla ị na-achụ aja na-eme na-achụ aja ịfụ na aja anyị na-achụ ga na-egbupapụrụ ụgwọ ọtụtụ ihe gbara ịchụ aja gbara imesara ka ga-adịsị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi anyị kụziri taata bụrụ aja karịrị ọgwụ send alụ meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngozi n'aha Chukwu Okike n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu. Ndị niile ọ kachasị ndị niile na-abụ ha na-ene ihe onyonyo anyị ha na-atụsara ya ndị mmadụ. Ndị friends of the temple na children of the temple ya nakwazi ndị sonyere anyị na-ajụ ọnwa Disemba. Asị m na ọmaka ya emere ụlọ. Asị m na akakaka ya ma ụlọ na jijiji ya ma ụlọ. Asị na osisi fụrụ ụlọ na-atụ ufere. Asị m ufere amapụziri ọnụ ya si n'ukwu gụọ ya. Asị m nwaanyị ọbụla dechara ụlọ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụlọ. Asị m na nwa ya ọzọ ya nwụ maka na oke a na-eri ihe onye mmụọ anya ejiri nwa adịbe eme mgbọrọgwụ.
asị m onye sị na ụnụ ga-adị mma onye ahụ ga-adị mma mana onye sị na ụnụ ama adị mma na onye ahụ ama adị nata mma tiri ụwa agwụ n'aha Chukwu Okike onye ike niile si n'aka ya bịa ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu onye nụkwa ya kọrọ ndị ya dị ya daalụ ndị enyi m ndị metala onwe m ọ bụrụ na o nwere meseji ihe ọzọzi dị mkpa ịchọzi ka isi edere m Ogbuefi na my personal WhatsApp number. Remember, only WhatsApp message only. Send there my WhatsApp number 0805-7837672. I repeat, 0805-7837672. Yeah, guys,